Okputu akpashishi. Okputu akpashishi. Labata Jesus ele ego nta ikpata ha. Mana afụta piom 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 kalile. Ala epiogharị ilelecha anya le anya asị nka mbịa kọrọ ulu story. Nkọrọ m ụlọ akụkọ Ikengala nwunyi. Ndị ihe nji agbọrọ ulu. L'obodo ha ji nwunye ha ekere nwoke oyi ha nwoke ọjị. Ịghọtago ka ọ ghara iwe ịga hụtacha fim ha ebịa ka ịlata Krismas ige kpọta ụmụazị ge wuru ha meme asụsụ anyị na ha awụghị ofu, obodo anyị na ha awụghị ofu, agwa anyị na ha dị ike. Igbo onye njishi ulula anyị wụ ndụ Igbo anyị si eke Chineke nlọfụta. O nwere agwa ọ ga-awụ laba anyị ọwụ ihe arụ nwoke iji enwunye mmadụ, ile eji enwunye mmadụ ji ọmbụ ụlọla nsogbu gụlọ onwe famili ụlọkwula nsogbu. Ime ihe iji lọrọla nsogbu ụmụ nwaanyị ha obu ha lọkwa ha lazụ ile eji enwunye mmadụ ha nwunye ọmbụ gị ha oje were ọgwụ oke tarịtarị chiri ji ga ndị ji ya nwụọ ajụọ ọchị la ji ile eji eru nwaanyị. Ihe anyị ma ahụtala TV ndị ọcha mmemme anyị egbughị mmadụ ọbara aka anyị ekweghị ka ọbara baa anyị n'aka mana ha ọhịa aka anyị mmemme ya ka nji woche ka mbịa gbulu Ikenga vidio nwunye Ikenga afụtakwa nwunye Ikenga ihe ọ na-eme nke kakwa ihe ji mmemme maka ji jikwi ekere ndụ mmadụ ọjị ya na ndụ ahụ na-eme ọ wụrụ la ajụ ihe ewe ihe ndụ mma gbola nke ji ọkpọ ashila ovurivuru ụmụ nwaanyị shila ọkacha mma ụfọdụ ejegbola ayọ nwata nwoke eji na-eme ihe niile mana ndụ ahụ alụ akpọga ahụ la nwoke ọjọọ obido ahụ mebekwe ihe ka ekwensu nji arahụ anyị ajụ ihe wa ajụ ihe ọ dụọrọ ụwụ ikwu okwu Chukwu missionaries lọrụla ọrụ anyị niile lọrụla ọrụ achị ugwu kwuwe okwu Chukwu eshela na ihe ekwu ihe okwu Chukwu le okwu Chukwu udo njọ nkele mkpa achịkwa ụlọ omenala Chukwu no ihe esemokwu anyị na-enwere onwe anyị na onwe anyị na-eme ihe ụmụazị anyị nji emebi maka anyị adụghọla udo ụmụazị dokwu confuse ashila ọdụghọ mgbaka isoro ndị nke Chineke la ihe ha mekwu enwekwu isi eru ha na omenala akọwarụ ha ọfụma ihe mbụkwa omenala ihe mbụ omenala wụkwa na lee ihe ndị nna nna anyị a mgbakọtara shi na ihe ndị ụlala ọdụ mma ka ndụ anyị shi ile ala eme ihe ahụ ana anyị nwachokwa echu anyị nwere ike ịgbakọta ahụ kwashi ka anyị mechie ihe a ndụ papa ukwu anyị ha mchi lee kele ka o si adụ lee ka o si adụ ọdụrụkwala aga ọ ka wụnyawụ omenala so ọkwanya ka mma achị eji eyi eme nwunye mmadụ ole egbu ji ọmbụ egbu nwaanyị maka onye ji nwụrụ nwaanyị aha anwụgo nwaanyị ọkadụ ndụ ọdụgọ onye nwunye ole egbu famili nke mma abịa ka mmadụ niile lọ na nsogbu ma ụmụazị abịa aghasa ha azụọ ha azụ kwusa ala ozi ọma Chineke ụmụ nwoke niile mma ga-eje ahụta kwusa ala ozi ọma ụmụ nwaanyị niile mma eje ahụta kwusa ala ozi ọma ajụ ihe abago ụba onya ka adanshi ka okwu ota ebe across my video mana ka labata ha Jesus la onye nwe ụlọ onye nzọpụta ọ ka mmali mere ihe a kama o ji adụ too late. I love you a lot.